Sit back and enjoy the Igbo culture and hospitality. Thank you very much. We can make a difference. Effective minority. They very, very effective. I'm a market of tomato police, police. Never not effective. I need to so people know I get I will I more more I am more I go ike isi na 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 Igbo bụ Igbo anyị ga-atụnye ihe ọbụla anyị decide na anyị ga-etinye uchu amaka ebe na anyị ga-anata ọnụ anyị aha anyị ga-aza bụ ihe anyị ga-ekwu ebe a anyị ga-esi na-anọchite anya onwe anyị bụ ihe anyị ga-aga ebe a so biko nnọọ ihe anyị ga-emene anyị ga-esi wee mee ya ụzọ anyị ga-esi wee mee ya ka anyị gaba n'ihu decide ya afa decide ya mmadụ one from every union. Then, e decide chazi onwe ifa. A na-ezizi ozi asị ndị abịara abịa na-ekwe onye anyị mere ebidohala enwe gbakpa otu o siri kwu ịda kpụọ ya ahụ akpụla ya sị lekwa ihe ọ ga-awụ enwere ike were akwụkwọ mmanya depụrụ si na ebido na-ebido lekwekwa otu ọ ga-ahụ. Because national body na dey very powerful. I did do that. Ndị Munster sokwa na a ga-ebido ihe ha jiri sị na ihe ọrụ chepụtara dị mma na ka anyị bịakwa na ka anyị mụta ya ga-esi ebido. Ekele dịrị ọnụ. Igbo kelenu. Afọ m Chris Bernard from Hamburg. Ihe magburu onwe ya iji bịawa bụ this convention discussion. So we decided to come. You start talking who is going to be the chairman. Somebody says, oh, we, how are you going here? Okay, only announce the chairman now happens here. What happens here? The goal, our focus. So if for all non equipment, we will create here an avenue where people have to, some intelligent gentlemen have to sit down, talk out good things about him. Steve Umama. Ndị Stuttgart kpọrọ anyị oku taa. Ihe anyị bịara taa, ọwụwa taa ka ebido plan. Ọpịa bịara ebe a taa, anyị nọ na Heilbronn na 14 November 2009 ka a na-ekwu okwu meeting na-abịa taa. Ya 2 years, anyị nọ October taa, a na-ekwu okwu the same thing. Anyị nọ na Heilbronn, onye Freiburg dị ebe a. Hallelujah. Praise the Lord. Ndị Freiburg, ndị Freiburg, anyị na ndị Freiburg na ndị Stuttgart nọ na Heilbronn gbaa nkata that night. Ndị Stuttgart ekwu ya n'isi, m na-ekele ndị Stuttgart, biko kụọrọ na ha aka. Igbo needs a hero, and you can be that hero. I can do that here. Germany, I may enjoy today. Many people sacrifice for it. As in Igbo, let us be the change we expect to see in others. That is my philosophy. If you want other people to live a sacrificial life, start it, show it, and then, before you know what is happening, you always get back what you give. Let Igbo correct the mistakes that we had in Africa, where we didn't have a king, where we didn't have an umbrella we can call our home. Let us start it. It is starting here in Stuttgart, and let us start it from here to extend to other places. What I'm really observing on their topic, Bona, I think the Igbos, the Igbo chọrọ ka anyị revive or Igbo Union. Am I correct? Yes. Enweghị onye nọ here na-amaghị na all branches enwere Igbo unions everywhere. Enwekwara onye nọ here bụ onye Igbo na-amaghị na Igbo unions in some branches has been a failure. We are not talking about that. We don't want you to start telling us those who has been here for a very much long time in Germany. We don't want you to tell us those who started this Igbo Union without success. We need a successful Igbo organization. That is what I want to tell you. Thank you very much. I'm representing the Musta as the vice chairman of the Musta meeting. I'm making the Stuttgart. It was with this idea. And my son, no matter what, each the book. For more, with a little experience in man, as a leader of a group, here there may be this thing, power, certificate, position. I can maybe this meeting. Ndị Igbo lakịrị superiority. So ihe na-asụ ụnụ biko, onye ọbụla kpatara ego, as far as I bụ ndị Igbo kpatara onye Igbo. Onye gụrụ akwụkwọ gụrụ ya ndị Igbo. Anyị onye ọbụla were certificate ya tinye n'akpa, were position ya n'ụlọ ọrụ tinye n'akpa. Anyị mee ihe a nwanne ya bụ na anyị ga-asụ. A sị na ọ dị mma mmadụ iri tanki rie very much mara n'elu ya. Ndị Stuttgart asị ya gaziere ezinụlọ gazikwere anyị onwe anyị ụnụ kpọrọ anyị aza dịkwara ndị Igbo nwa. Onye Anambra gbara bọyị n'aka ya ọ sị kee nkwụcha ọ bụghị ụjọ. Anyị malitere ad hoc. Okwu anyị tinye na-agụ ofu ebe na Stuttgart na-eme Ibron nọ ya, Munchi na-anọ ya, Kasa na nọ n'ezi, Musta nọ n'ehihie, Hamburg, ebee ka o mere? So anyị nwere ya afọ so afọ anyị abụrụgo ọhaneze maka adịghị onwe onye Igbo ga-asị mba na ọhaneze abụrụ kedu ife a ga-asị ya ọhaneze Germany? Anyị ga na-aza bụ ọhaneze ndị Igbo Germany. No, anyị ekwetego na anyị ga na-akọrịkọta. Na anyị ekwekọrịta ofu na a ga-enwe na ndị ọbụla ga-enwe representative. So anyị decide na each union ga-esendịrị anyị representative. Two, ọ bụrụ na anyị ga-edecide na anyị ga-anọzi as umbrella, the way na-achọ ime avoid this issue of election, onye ga-abụ president. Mana each union ga-enwe their representative, ọsọ unu president nwere send ya, ọrụ iji were send ya onye ọzọ. Who ga-esi wee decide ga-abụzi ihe union. Then the second thing ga-abụzi nnọkọ anyị anyị nọkọ ebe a taa ọ ga-abụ na arọ isii ọzọ na-abịa, I mean na arọ isii ọzọ na-abịa ka ọ n'ọnwa na kedu ndị ọ ga-anarụ. Obi Igbo ụlọ ya anyị gbaa mbọ ọ ghara igwe eghere igwu ụtakwa aka mmiri na-egwu ebe a tọrọ ụtọ ihe niile anyị kwuru ebe a ọ bụ ka nwanne m na nwanne ọ ihe anyị ji ebe a ọ bụ ọsọ ihe mmụọ maka na ọgasịsị ihe ya na nwanne ya eji eji ọbụ onye ahụ ibi ya. Biko nụ onye ọra ji obi ya. There is need for us to inye issue our presence back home. Ndewo. Udo dịrị anyị, biko. Stuttgart has initiated something very good. Can I really demoralized in any form? Can we that spirit of oneness, brotherhood, achievement, then we go ahead and make it. Thank you very much. So, I like our people kind of here. Igbo kwenu mụọnụ zụọnụ asị ihe dị mma na gịnị. Ọha na eze ndị Igbo ọ ga-enwe isi ihe ga-apụtakwa ya o. Ana m eburu ụgbọ ekene wee na-ebunye onye ọbụla natara ozi anyị wee kpọọ ihe anyị na-ekwu anyị hụrụ ụlọ mkpa wee si na ka osi na-adị ha ga-aghata ihe niile ha na-eme megide wee bịa ọrụ taa wee na-asị unu ụkwụ unu ji wee bịa unu ga-eji wee na uche anyị amaka, nkwado anyị amaka, onye ọdasị ọrụberu maka na agbaghị igwe eketego na siri ike, onye ọbụla siri ike n'onwe ya ọkwa ịwa ga wepụ ya aka ọgba nrọ ọdị nwoke si na anyanwa ihe nwaanyị biko na ọ na-emefu ya eme ụbọchị ya na ọya nwaanyị na-asị aba n'ihu ụlọ ka asị anyị si na windo anyị si na ọnụ ihe a na-enye ya tutu ebosi gwara. Ana m ekwu ya na-ekwusi ike eji ọkpọkpụ n'okwu a abụrụ a launching pad for anybody with political ambition. So onye nwere ya na ọka bụ na nwa Naijiria n'oge nwa maka otojo na PDP. Wee na-ekele unu wee na-asị unu kịta egwu ga-echenji ọnọdụ echenjie anyị enwebe aṅụrị maka onye kwetakwa anụ wee were obi wee si Hamburg wee si Mannheim wee si Münster onye gwa ọgụ gbuo aka ọkwa mana ọ ga-egbukwa egbu. So biko ka anyị wee na obi a ka anyị ghara ịda mma ka anyị ghara inyewe ọrụ dịrị anyị n'iru na-eje na agarị ugwu anyị anyị ebidogo iru ya anyị ga-ekwakọ ọnụ ebe a bụ anyị na-adị ugwu osiri ike ndị nọ n'azụ ebe gịnị akwa ndị nọ n'iru aka anyị ebidogo egwu na-asị ka ụbọchị ọ bụrụ independent dị Naijiria ọ bụrụ independent dị Igbo nọ na Germany. Biko biko daalụnụ rienụ ṅụọnụ.